Onye isi oche kọmitii na-achịkwa Dunukọfịa, Maazị Augustine Onyemobi, ehiwego otu ọrụ ga na-ahụ maka ije ịga siriri were n'okporo ụzọ enwegasịrị n'ọchịma obodo Dunukọfịa. Chukwuemeka Modele mgbe onye nta akụkọ anyị ji akụkọ a n'uju. Mgbe ọ na-ewube ya bụ otu n'ụlọ ọrụ okpuru ọchịchị kansụl Dunukọfịa nke dị n'Ukpo, Maazị Onyemobi gwara ha ka ha bido ọrụ ọsịsọ site n'ịhụ na agaghị enwezi agbakata akwụrụ n'okporo dị na Dunukọfịa nke na-ata ndị mmadụ ahụhụ. O mere ka amata na ya bụ otu o hubere iwu Anambra steeti gọọmenti nyere ha iji were hụ agbakata akwụrụ ụzọ steeti a mgbe ọbụla a na-eme ekeresimesi ma ọ bụ mgbe ndị mmadụ na-aga ọrụ. Ka ewubechara ya bụ otu, ha malitere ọrụ site n'ịga na ahịa Ụmụnachi nke eji afọ igwe wee mara, wepụsịa moto niile na ngwaahịa nke dị n'okporo ụzọ ahụ na-ebute agbakata akwụrụ, nke meziri na ụdị ihe ahụ anaghị emezi ebe ahụ. N'okwu nke ya, onye na-anọchite anya Ụmụdịọka nke abụọ na okpuru ọchịchị kansụl Dunukọfịa nakwazi onye ndu ya bụ otu bụ Maazị Chuks Agụbeze mere ka amata na nke a ga-ebenata ahụhụ ndị Dunukọfịa na ndị na-aga na ya bụ okporo ụzọ na-ata, ma mee ka ndị mmadụ na ndị na-anya ụgbọala na-aga n'ụzọ ahụ nwee ọhụ ụzọ na-aga ebe ọbụla ha na-aga na-enweghị igbu oge ma ọ bụ ihe mberede na ya bụ okporo ụzọ. N'aka nke ya, otu onye n'ime ya bụ otu bụ Maazị Chimezie Ajaegbu, onye na-anọchitekwa anya Ụmụnachi nke mbụ na okpuru ọchịchị nchere oge Dunukọfịa, nwere aṅụrị gbasara ya bụ otu ehubere iji kwụsị agbakata akwụrụ na-emegasị n'okporo ụzọ Dunukọfịa, ọkachasị na ahịa dị n'akụkụ na okporo ụzọ jikọrọ Ọka na Ọnịsha, wee mee ka amata na ha ga na-arụsi ọrụ ike iji hụ na ya bụ agbakata akwụrụ na-eme na okporo ụzọ dị na ahịa afọ igwe na nke dịkwazị na Oyiagụ na Ifitedunu agaghị na-emezi ọzọ. Site n'Ụmụnachi, abụ m Chukwuemeka Modele.